Is your boy DJ S Shine Best. Batano n'obodo ife ọma emebe mmemme ebido oriri ọkwa na-adọkwa ede kashi na-agaba agaba mmemme ebido oriri ọkwa na-adọkwa ede kashi na-agaba agaba mmemme ebido oriri ọkwa na-adọkwa ede kashi na-agaba agaba mmemme ebido oriri mmemme ebido oriri mmemme ebido mmemme ebido mmemme ebido oriri ọkwa na-adọkwa ede kashi na-agaba agaba Igekwa ya woman na gaisi dara olili ife anwa bụ okwu ego money stop nonsense onye bute ike n'obodo obodo etu onye gọọmenti ekwe ndị ji ego n'obodo bụchi alụfa chọyi onye banagụ mba n'obodo ife ọbụla owelu a na-agbakwa n'oji stiri agha esi ụmụ Igbo anyị nwere ife ụmụ Igbo be anyị Igbo bụ onye so n'obodo ụmụ agụrụ be anyị
stretch marks na bagala, oversize panty na-ego. Ọ bụ na ifuru nwunye mmadụ ikwe n'isi, ọ na-ekute naanị, ọ na-emekwa mmadụ ọba 6 feet maka ndị switi. Okolobịa chelu ka nwa gị imere n'ube na na-emere Zeri bụ nwa ọgaranya Zeri bụ nwa ọgaranya anya bụ ibubu gbasọ ka esi abịa ị na-abịa mgbe anyị nwere di ya bịa ị ga-esi na windo ma onye jelekwe n'Igbo ọgaranya polisi kesi dị n'Igbo ọgaranya onye jelekwe n'Igbo ọgaranya bizi ya dị n'Igbo ọgaranya onye jelekwe n'atụwa ọgaranya akantị dị na ndụwa ọgaranya onye jelekwe n'Igbo ọgaranya ụbaitu na ọ dị na ndụwa ọgaranya onye jelekwe n'Igbo ọgaranya na pom pom gofa no ruro maru body na ndi lo tulo na da na bam bam son of a praying mother fano lune ke jinna mano lune ke son of a praying mother atuma tundi lo yuma no dosa sele o neme bezina na nwa gi jelumbe mano na tago mama me bezina na pa file lu wesu mo kai ji mo go last gofa no sina no si na chukwu adịmma gọva no si na chukwu okike ịma no si na chukwu adịmma o mana ngozi chukwu ejiro m anya ọ bụla eziokwu ịma na ọ tụrụ ụfanụ n'anya ka isi wejesi mba wee nata oke bụ onye na-ekiri anya abalị zu adịrọ mma ịba unyi hey $1,000 fụ ego mmanya iroko wet ego mama akapila aja onye gbalụ mbọ ịma na onye o nne mebezina na nwa gị jelu mbe manọ natago mama mebezina na pafilelu wee zụọ mụ ka eji mọgọ last gbafa no si na chi o ịma no si na chukwu adịmma gbafa no si na chukwu okike ịma no si na chukwu adịmma o mana ngozi chukwu ejuru m anya ọ bụla eziokwu obele mmanwụ egolo sọkọfụlụ onye bukala mmụọ na-apụ apụ pasa one side na-ese kana my case be dana akpọghị isi ka dada increasing my comma I no send their papa ndị jife na papa ka mụ na fa na-eme mata ọ na-afịọ n'iru I position ọ na-azụ ka enyama facha na ọma mba ma ọ bago ka ife tele okuma ọ na-ekpofa ka siga nke a bụ na pafa abụrụ m mgbe eme na ịma ada afụ n'oke kwada anụmanụ nwa ogoli nsala Jizọs ndị ọmọba ụmụ nwa na-efilu my swag asị na ndị mma ọtụtụ mmụọ na-ele ife na-agba ọbala nweze oyibo nwa ọgaranya ka o si nwa ụraga mmụọ mala abụba na kosi nwa keji akwa na akpa na akpa njikwa ọnụ mana na mma akpa aja ma wa ọga na anyị ma ha mmiri gbuo ọ na-eme nwata mụrụ mmụọ m n'ọnwụ biri na anya nwụta na oyi mmiri ọnụrụ na na kosi nwa keji ebebekwana mmụọ nwa anyị gbuo ka nju unu n'onwe onye a na-atụ egwu ajụrụ onwe onye a na-atụ egwu ụzagozara egwu maga na ọkpọ n'ụlọ ọnụ
anyị adachọ okwu ma ịchọta anyị na-apịtọ mmadụ awa na na-atụ egwu mmapụ ị na-agba Colorado amayo eyes mmadụ ịfrọsọ kash anyị bụ na moto first stop nke ọkpọle yanki chief nejiro hanki pịacha nkwụ tupu isi m isi meki isi menansi faka na-ajụ ka esi dị isi ite ụdịrị ụmụ aichi na mọni bi fine bọba ọbụla ificha iru hanki anyị mapụ iru ọgụ sọ ndị mopolu mpe kọmpọtụ legonya asa gị wivọnụ mgbekwu nsị nipọnụ obuo dị kọlụ nsị a na m ga-abịa gbalani ma nkụsị ya na klọbụ ha Vin Global onye medoro mma Access money odogwu nzube chukwu ikeji aṅa nwata ya na chi ya dị na mma ọkwa sabaki nọ na-eriri ife kedu maka Ifeanyị nwanne m Ifeanyị Igbo ike onye ji ama konye ji amanya keji amanyere ya ka njebe Okija ka nzute nnekwu mmọnwụ obi jasi nna m ekene yi agụ nwobi eji esi odogwu ịma na onye nwere gị mana o nwere ife nwa nna ka o si nwa Okija na-ekene yi ka nnaba n'obi ka nje zute odogwu eze chi na-emere m na nnobi mmanwa na-eti ebe a n'ogbe okpo na mgbọ mmụọ na-apụ apụ na m ekene kweyi ka nnaba nụ na anọ ọba ọba tozu ọrụ odogwu mmụọ na-apụ apụ na anọ ọba ya nụrụ ụba na ka o si na-ekene yi mgba ka nnaba nụ na ana asaba nwa chi na-emere eze bụ isi arụsị nwere ibobo na ana asaba mbịa ka nụrụ ụba na ka o si na-ekene yi ka njebe n'uri je zute odogwu ọkwa inwe igirigi na anụ uri ọkwa ịma na arụsị nwere mmadụ inwe igbo nzu igirigi nwa n'onu m ekene na ya kedu maka arụsị na nno kedu maka arụsị na nnobi arụsị na onye nwere gị mana o nwere ife arụsị na ndị jụrụ gị ma ha jụrụ n'ife arụsị na igburu mmadụ izoro ozu arụsị nwụrụ mmadụ na ọkwa ya nwe ikpo nzu kedu maka nwa chi na-emere chifu na mbọsi nwa chi na-emere chifu bịa dị na mmanwụ akwabana nrọ dị ka mmanwụ na-ebe nwa chi na-emere chifu odogwu akwa mmanwụ na anyị na-eti ya n'obom ka nnaba n'inu ka ndị ezute odogwu arụsị agbọta efe na nin nọ na-abụ nwata bakari bịa na nkụ ndị mmadụ ekwube na nwa jere ebe a na-aja ọhịa odogwu nwata chi ya na-agbara ọgụ nzube chukwu ike ji odogwu after Jesus ọ bụrụ gọọmenti after gọọmenti ọ bụrụ asesi nwoke na-enweghị kọntaktị n'ihe kpara ya odogwu ghara aghara ka nnaba
na-arịọ dị gị ihe eze melodi na sị gị dododo Olise na-ekwe n'ụmụ ka ịsa anyị na-ayọ amara gị maka na okolobịa dosie adịka ibe na-agbawa obi ho onye na-ejile ego na-afụ ife onye na-ejile ego na-ekwe n'efi ọnụ emeela anyị na-eme n'ụwa ọ bụ ogologo ndụ ya na-arị isi ike ya na nnukwu ego obi ma bụrụ ozi ese aṅụrị maka na otu abụ ego ice obere ọlụ nnukwu ego ka anyị na-ayọ Chukwu biko dododo obere ọlụ nnukwu ego ka anyị na-ayọ Chukwu biko dododo Olise gozie n'ụlọ aka anyị Olise gozie n'ụlọ aka anyị Olise gozie ife anyị na-eme Olise gozie n'ụlọ aka anyị na-ekwe ka anyị si na-agba mbọ Chukwu ekwele ka anyị gbala aka naba na-ekwe ndị tileti Olise mekwere ofe obi amala na-ekwe ka anyị si na-agba mbọ Chukwu ekwele ka anyị gbala aka naba na-ekwe ndị tileti Olise mekwere ofe obi amala onye na-ejele ego n'elu ụwa ọ dịka onye nọ n'ọkụ mmụọ moto gụọ gị ma ngotewu ụlọ gụọ gị ma ngotewu ịchọ n'elu nwaanyị ego adịrọ owu ite nata gị skin to skin Olise kwekwala ma ncha na mụbọchị mbụ n'elu ụwa olumgbe a ga-eme ife ga-achọ m achọ ofufe mụ na tụjọ nwanne m na mụbọchị mbụ n'elu ụwa olumgbe a ga-agba afa ndị gbatara ego etewe mụ n'ụsọ Olise kwekwala ka o mee Olise kwekwala ka o mee Olise kwekwala ka o mee Chukwu ekwela ife na-eme mụ Olise kwekwala ka o mee Olise kwele kọkọ m n'aka Olise kwekwala ka o mee afọ anyị tụrụ nwata mmiri Olise kwekwala ka o mee obere ọlụ nnukwu ego ka anyị na-aya Chukwu biko dododo obere ọlụ nnukwu ego ka anyị na-aya Chukwu biko dododo Olise gozie n'ụlọ aka anyị Olise gozie n'ụlọ aka anyị Olise gozie ife anyị na-eme Olise gozie n'ụlọ aka anyị na-ekwe ka anyị si na-agba mbọ Chukwu ekwele ka anyị gbala aka naba na-ekwe ndị tileti Olise mekwere ofe obi amala na-ekwe ka anyị si na-agba mbọ Chukwu ekwele ka anyị gbala aka naba na-ekwe ndị tileti Olise mekwere ofe obi amala obere ọlụ nnukwu ego afịa ịkpọsalụ n'ọgazụ afịa ịkpọsalụ n'ọga elelele ife onye na-alụ n'ụwa ya ka o ji alacha aka ya ka o ji ele ife ị na-anụ ka mụ na-ekwunu Olise na-ekwe ndị na-ata afụfụ n'ụwa biko gozie fanụ biko melefe ife ice Chukwu lekwe ndị batara ego biko ekwena ka fatie maka ọnụ libe na-adịghị committed Chukwu ekwele ngoli maji Chukwu ekwele ifele memu Olise kwekwala ka o mee Olise kwekwala ka o mee Olise kwekwala ka o mee Chukwu ekwele ifele memu Olise kwekwala ka o mee
Olise kwele kokom naka Olise kwekwala kome Afa yetolo madam nili Olise kwekwala kome Kamukene ndi odogwu Ndi balako na nwa Mwelewa Honorable Chukwu Makosi Sochukwu Francis King of Boys Odogwu Koko Alati Onye ko na Europe CEO K&K Coca Record Founder Coco Juice Foundation Coco Entertainment ICV uru dị na nwa na Nnewi ICV onyinye Chukwu nyere n'edo o mere ogbenye bụrụ ọgaranya Chukwu gozie gezi oyimuwe kedu maka ebochi na-emelụ ụmụnna wezu akụ esi n'ifide kingdom odogwu Professor Vechia odogwu niile mesifikelu onye go n'iga dị ya ana m ekenekwe ọnọchi Chukwu Ebuka odogwu na Sabakiseje dealers of all kind of electronics iso n'ife na alụnụ odogwu wele go samalụnụwe Olumunekene James Nsekwe Apete Ijeli Igbo odogwu onye ọma na Girizi CEO Boscato Furnitures n'aka nnekwuta ọgaranya Igotogwu ego gị na-asụ n'obodo Ijeli Igbo nnekwu mmọnwụ Igotogwu ego gị na-asụ n'obodo kedu maka High Chief Ugochukwu Stanley Wunduwe Nezago Akọkwa Imo State odogwu ikuku ọma na hola Igotogwu ego gị na-asụ n'obodo onye ego odogwu nwa Igotogwu ego gị na-asụ n'obodo kọmukele n'odike dike dị ọra mma Shivo Kasimia Ugochukwu ụmụnna wezakụ nwa n'ofihi ọma ochikọpụta mọgụ na Abuja ofu nwa butelu kọmputa n'ihi ọma nwanne m ude gị na-edere gị mgbịlịgba kedu maka na ekpe Lawrence Chukwudi nnekwu mmọnwụ na Batete Senamo na Girizi CEO Trapeza Exchange Izolifa na Nono Irano ka mmọnwụ na-ebe gị n'egwu kedu maka Slim Boss onye ego Slim Boss osho contact onye ọma na Poland Igotogwu ego na Europe were ego merụ manụ Igotogwu omenaka onye ọma Blazing the steel. Bring the heat. DJS Shine Best. Chief Ugochukwu Okeke ọnwa nke izizi n'ihi ọma o mekara ibe n'ụmụahịa importer and exporter ezi nwa ihe ọma ibu ụzọ onye ọ ga-adịlị mma Olumunekene General President of Igbos of Progressive Movement General Chairman Odiwini Agbanizu Egovimba n'ihi ọma Otogo obodo Jemonuwe ọgaranya nnekwute mmọnwụ obele ọlụ nnukwu ego ka anyị na-aya Chukwu biko dododo obele ọlụ nnukwu ego ka anyị na-aya ori Chukwu biko dododo Olise gozie n'ọlụ aka anyị Olise gozie n'ọlụ aka anyị Olise gozie ife anyị na-eme Olise gozie n'ọlụ aka anyị na-ekwe ka anyị si na-agba mbọ Chukwu ekwele ka anyị gbara aka n'aba na-ekwe ndị tileti Olise mekwere ofu obi amala na-ekwe ka anyị si na-agba mbọ Chukwu ekwele ka anyị gbara aka n'aba na-ekwe ndị tileti Olise mekwere ofu obi amala Olise gozie
gozie n'ụlọ aka gị Olisa gozie n'ụlọ aka gị Olisa gozie ife anyị na-eme Olisa gozie n'ụlọ aka gị Nekwe ka isi na-agba mbọ Chukwu ekwela ka ịgbala aka naba Nekwe ndị tileti Olisa mekwere ofe obi amala Nekwe ka isi na-agba mbọ Chukwu ekwela ka ịgbala aka naba Nekwe ndị tileti Olisa mekwere ofe obi amala Playdu's production. Egweji àwọn ezumezu ndị ichie Ikwupụta na-egwu Nerude ebidogo megwu mgbele gbapụa Nerude ebidogo megwu ropu Ọ̀nàdẹ́sẹ̀ lèmi ló gbé mẹ́gun wo owó ògòdó Ọ̀nàwálẹ́á Ní kọ́lọ́bíà pátálẹ́gò Kọ́lọ́bíà pátálẹ́gò Àsínà bàlìṣítẹ́gò Sínà sọ̀nà mmọnwụ ego Àsínà wèrè iwe yi ẹ̀kọ́ mmọnwụ n'aka N'oso na mmọnwụ ego ebe Orobodo chemu ntị n'onu o Ọ̀ràdẹ́sẹ̀ chemu ntị n'onu o Thank you n'azụ maka desi molu ẹ̀bịarute N'enwere ndị a na-akpọ ndị ichie mana enwere ezumezu ndị ichie Fadị ka ndị apọstụl ndị na-ayọtala anyị Chukwu ihe ndị na-anọchukwu n'aka nri o ndị na-anọchukwu n'aka ekpe enyi ogwe egwu ịma na nwoke nwụrụ ọnwụ o je wepụrụ onye ichie o je wepụtara anyị ọnụ je wee mebe ihe siri ike ya bụ ibe na-esiri gị ike n'elu ya bụ ibe na-esiri gị ike n'elu ya bụ ibe na-esiri gị ike n'elu ibe na-abịa gị arụ ọ bụ na ego na-esi gị ike Baba ndị ichie ebe nna gị ka banyọ Baba ndị ichie ebe nna gị ka ba bịalute iyo ịnụkwala ịgba ike ezumezu ndị ichie ite ezumezu ndị ichie olume ekene ezumezu ndị ichie olume ekene ezumezu ndị ichie na na-eme mmanwụ kedu ndị na-enye ngozi ezumezu ndị ichie ndị ogbenye ezumezu ndị ichie na-enwe mmanwụ na-agba ezumezu ndị ichie arụ Kama nwanyi ya nwa mmanwụ Kama ofeke malụ mmanwụ Emesịa maliva emela ofeke Kama nụ ya nwanyi n'ike ọkwele Na nwata akwụkwọ tụwu agbụkwụ ya O were ọkpa nkịtị jebe ejebe Ọ natara ọkụ a na-eme ya ibe Na mbanye na-adị izi Mana mpụtapụta na-esi ike ebe N'onye batali nkwalulu n'enu Si nwere bịali ya lele Onye batali oke ego n'enu Siri ogbenye dochie ụzọ Tata mpa Onye tụfu n'ife ojii eme mmanwụ Onye tụfu n'ife ojii eke ike Maka na dịka dị n'obodo alụ eme Gwedịga na ọgwụ n'oye Ọgwụ ezi achọbọ nye eje Ọgwụ ezi achọbọ nye eje Ịma n'ibe dịkwa n'ụnụ ka ye N'ọdị n'omenal Mana ya na-atọrọ nwanyị naanị n'okwu egwu oyi N'amụma bụ na-ebu n'ụnụ ụka N'ọnya bụ afa N'okwu egwu ebe Na apọstụl enwere n'ụnụ ụka N'ọva bụ ndị ichie ezumezu ndị ichie daalụ Mmanwụ na-eti egwu mmanwụ nọ n'ọgbọ Kurube
mmanwụ egwu unu mana ngrozi mme ya mama na-egburu oke nwa mama na-esere ogwe ziga so sevi egwu uwe ka na-eme unu chekwa unu mana ngrozi mme ya delilide mama na-egburu oke nwa delilide mama na-esere ogwe ziga so sevi egwu uwe ka na-eme unu chekwa Italeba monster. Hey, Kajaman. Italian Jankata, Italian Jankata, Italian Odapu Mansuloya, Odapu Naira, Oya, Odapu Hero, Oya, Italian Nia Dilimu, even a Putego, every day go, Nanu Elobu, Nanu Elobu, Italian Jankata, Ejebe mun Istanbul, Turkey. Kanjesu tamamu, kedo yemne okuya bi Istanbul, kodo, awagibu Rafael Vera, Istanbul, Turkey kina chuaka, dogu no ya delege mba, ijebe ni ejelu, mwangu, hey, ebulu megujebe pulobia, Kanjesu tamamu, pulobia mulaka mulaka. Okoye Joseph Tugwemeka Gike Guna Bikini Nekwado Bikini Boke Mou Ezana Tulaka Womuna Aza Akanakana Lumu Chifu Wika Vistu Sumba Halosi Odogu Mekerekio of Grass Australia Osike Gike Guna Osike Mwanwego Gike Guna Osike one Osimo State Gamulodo Osike one of Grass Australia Ijele Kwejebe ni Ejelu Jelebe Ipomana Bano Rifite Ndorifite na Patego Ndorifite na Patega Bata na Bane Mekuwane Kedino Yenji Webia Zero na Manchester Okongwa Chinedu Chado na Manchester Zero na Manchester Zero Waka Mwamu Zero na Manchester Zero ni ya Dilimbo na Madukeji Zero na Manchester Dokonyo Rifi ya Manchester Dilebe Muna Zero na Manchester Nawelo Yampu na Muyae Nawelo Yampu Robiye o Odogu tili jele na mwa Odogu balego na mwa Odogu balaku elisiye Kedo yampu de kuokuyo Young money na globe Young money vi melonu bule mekume Nti eti Anori
pụrụ asị m ijebe jebe ịnaba naba n'ihe adịrị m Alhaji Bangi odogwu onye ya dịrị mma yọmọdụ na-anụkwu egwu Alhaji Bangi na-anụkwu mmanwụ yọmọdụ odogwu ego na-ekele jiwa achọba m aka ji jenerete m ọkụ aka ji ihe kọndishọn eme odogwu mekele bio ọkwa gị bụ odochie global resources niile onochi onye ego onochi mmanụ ihe adịrị ọkwa na sabaki na-achụ aka ya na sabaki na-achụ aka ya onochi odogwu onye abagana odogwu onye abagana abagana mụrụ ọga onochi kibu sellers of generator ma air conditioner ọkwa ibe iji eme ọgụ agaji generator ma onochi egwu na mọbịa onochi na jitile ma na-ama ebulu m igbo n'aba Nsụka oropo ebulu m igbo n'aba Nsụka kedu onye mụ ji obi ekwu oke mmanwụ ewanụ na France agabawanụ n'obi Imo odogwu inu amekene gị na France ka ị na-achụ aka ya wapụ eze Obinna agabi Igbo niile ekwe na agabi Igbo niile agabi Igbo niile obodo na-ekiri agaba kedu maka 012 rap styles odogwu na n'ụka mụ na gba na mụ jere egwu Ugochukwu nwa Blessed God na BTC ka iji atụ aka ihe odogwu n'Imo steeti Nidato South n'Imo steeti ka odogwu dị atụ aka ya odogwu onye n'ogbo egwu Ugochukwu nwa Blessed dị n'ogbo egwu na mmadụ ka eji aga na ọnụgwulegwu ekene ezumezu ndị ichie olumekene kedu ndị na-enye ngozi ndị ogbe ihe chere ma mmanwụ na-agwa arụ ejebe m jezute mmanwụ odogwu n'ihe ala na Anambra steeti odogwu ego ya bụ the biggest plug na Ukraine mana Poland odi edinsi kedu onye mụ na-ekwu okwu ya Chukwu ebuka ugwu mba enuoka m na-ebe ọkwa gị bụ eke Slim Boss inoga m na-ekwu Slim Boss gị ga-ebu na Slim Boss arọ nani nwoke obiọma Chukwu ebuka ịmakwa na chi ga-ebuka ịgba na mụnele ebulu m ịkwa na bosumo ka nje zute odogwu osumohu mụlụ oke nwa izi na Congo iji gị gekwu na agbọlugelu kedu onye m na-ekwuo Ogbuefi Ọgbalaeze ama afọ eze si nwalaeze amụọ nwoke nya bụrụ nwoke isi kelu obi Ọgbalaeze ama odogwu gị ga-egwu na akpọ ike ebulu m ịgba n'aba nteje ka nje zụta ada dịrị ọra mma ada na-eme ọfụma n'ebodo korikori bezi na Equatorial Guinea CEO DG Empires na-ekene m ada ndị genge ọkwa na n'obi genge ka mụrụ pio asa nwa enu na-ekene m nana ọgba bọọlụ ego nenu golkipa o chewe mmụbie
kedu onye m na-ekwu designer the hustler designer nwanne m designer the hustler onye ego Ikechukwu Pascal odogwu oyi oke mmanwụ na New Level Extension Enugu odogwu onye oji riba na anụ ka m na-agwalugo kaije designer kaina ba Is your boy DJ S Shine Best. kedu maka kunne ya nwanze bụ na nam mụlọke nwa maka nwa na-eji agwa gị bụ solution oji ezigbo India contact ịchọba nwa contact ịchọba gwa ọlụ aza akụnnia ji aza tatu akụnnia bụ onye ego akụnnia na-ekele mụ nwanze mụ na anam ijelebe ọfụlụmụme nwanne Frederick Motos odogwu hello Frederick eze Frederick Motos ọgwa gị bụ RTID ya bụ ritiladai ya bụ nego ya adịgide ade ndụ ka nka kaisi ahụ eluigwe ebe anyị n'ụwa ya RTID odogwu na Ebonyi steeti mmanwụ ọgwa gị gegwu na-akpọ ritiladai Frederick Motos n'ihe adịrị m onye na mụ onye nenu nwata nwere okwu enwe ego ịgwale nwa nwere okwu nwe ego kedu onye m na-ekwu wisdom aka Wizzy Funds onye ego nwata chineduo ịmọgwọ na chinemelu gị ibe ịmana chiki na-ebuga ebu Wizzy Funds asị bido wele onye ọya adịle mmadụ ịwa ike n'ọmụ na-akwa ọlụnụ malụ isomto osimiri n'Enugwu Ezike ọlụnụ malụ isomto osimiri n'Enugwu Ezike alisomto osukwu onye ego ọgwa gị bụ osimiri wanu n'Enugwu Ezike ebe amụrụ mmanwụ osimiri wanu na-ekele osimiri odogwu ịmana ego gị ya dịka osimiri maka na osimiri na-atara ata ọmụ na-akwadozi n'ụwa egwuregwu na-eme mmanwụ Ezike DJ S Shine Best. Oh my gosh, the music just turns me on. Taleba,